meeting. This one looks like your friend will go. And they're kissing. One of the kings from Imanke. Yes, those states. But they are part of us. Yeah, they are coming with us. Okay. Don't be offended. In Igbo land, they call this in kola. Doesn't hear English. You understand? But when eating it, you can hear. Because so Ned, Kunu Sobia. Yes. So I chose him on your one. When you see bush, so we start from him, and he's a prince. No. So Man. Igbo Queen. Which one? Babando. Anyị batara be butere nnukwu mmanya ka eji wee zonata sinetọs anya nọ na onwe bụrụkwa nnukwu mmanwụ na anyị niile ndị a niile so nwaanyị ọma anyị niile wee sị ka mbụla ekele nnukwu ekele obodo Fue por la compañía de la María por la agua, so será onye weta mmanya weta ọjị ọnụ doke weta so na anyị ga-ana mmanya anyị ga-ana ya mmanya ọ dị anyị mma n'ahụ ije anyị bịara ije anyị si Abuja wee pụta na mgbe ọ ga-adaba anyị ọfụma nkata niile anyị akpa ọ ya adaba asị na onye kwete chi ekwe wee na-asị unu daalụ on behalf of nwanne m nwoke bụ Senator Ned ya nụpụtago mmanya o metara ya daalụ onye nwe ụlọ onye wetara mmanya ọmọgụ n'ọlụ erugharị karịa ọmọgụ n'ọlụ we know ọ ga-adịrị anyị mma ihe anyị na-ayọ Chineke bụ ọganihu nwoke ọganihu nwaanyị Igbo niile bụ ofu ma ndị bi n'ama ma ndị bi n'ụlọ Igbo bụ Igbo enwere ụmụnne anyị ndị bi na Rivers enwere ndị bi na Akwa Ibom enwere ndị bi na Delta enwere ndị bi na Bayelsa ihe anyị na-ekwu na Igbo niile Makogi ma ihe anyị na-ekwu na ọ ga-adịrị Igbo niile abịara anyị na ndị Igbo niile ga-alụkọta ka nwanne fụ nwanne ya ọ maghị ya nwanne ya ihe na-emesasịrị mgbe mbụ o ji emezi ọ dịka ndị Igbo agbasara agbasa aka Chineke chụkọtara anyị ọnụ ndụ nwoke ndụ nwaanyị Ned Munir Chinedu ọ ga-adịgide mma ngụ iji ego agbajibara gị ihe ejiri mara Ned bụ ọdụkọta orie ihe niile ahụ eji mara ga na-agbaju ka mmanya ụmụnne m na ọka dara ndị mgba Krismas ka a batara ihe a Krismas ka a batara nwụọ a ga-agba Krismas a gbaa ya ọfụma ihe anyị ga-eri na Krismas a wụ na-akwụkwọ ndị otu anyị Krismas ụnụ n'anya na Igbo ihe na-eme Krismas nke ihe ndị a ga-ada anyị ọsịsa Kraịst onye nwaanyị nke a wụ ụfụ na a ga-atụpụ nke ọ bụzi mgbe ndị nna nna ṅụrụ mma ndị ichie ṅụrụ mma Igbo mmanụ Igbo mmụọlụ Igbo sọlụ We're able to move down, like
We met the last time. Yes, I remember. That's right. You did a lot. It's doing well. Young Patrick today. That's why we're supporting you. If I go, I will see you, yeah? Roger, Do you know whether I've started work? Whether I've started? Yes, thinking about it. Of course, this is the first sign. oh, this I don't know. Yes. See, okay. That language I use, I think the man used it. Yes. I use one language in the car. The man used it exactly as that. Good afternoon, sir. Thank you. How are you? Thank you. Pakwan also very Christmas. From Ogo, he's deputy national president of Ogo. Yes. Distinguished senator. One Ishike. The way you people, our senators, house, you are working in Abuja. Yes, Igbo. Yes. Igbo. Igbo has risen. Igbo has risen. Exactly. Yes, we have risen. Not yet in the night to maintain it across the city. Yes, we have risen. Hey, my brother. Okay. God bless. Congratulations. Senator. Come on the ceremony then. Bishika. We are proud of you. Bishika. Yeah, because on your land, no, she ain't her. Because identity is very, very important. And roots, Yes, and culture, yes. and culture. Yes. Oh, you think no work, good. Yeah. That's all. Yeah, yes. Traditional Yes. roots. No. Including my brother boy, Bukusi Dada. Great. But they don't know at time. What do you guys support? Because I 20 minutes to do this. How are you? Fine, sir. Let me greet them. yes, sir. How are you? Thank you. Thank you. Thank you. All of you are part of this. Yes, sir. Good afternoon. I've been looking forward to it. Thank you. Thank you. The powerful, distinguished, The the lawmaking voice icon. that we know. Thank you very much. Thank you. May your ring be long, sir. Thank you. We're happy to be here. Thank you, sir. You're welcome. Thank you. How are you? Like, is it My better? governor was carrying an office. But then I don't know what so what do you Mona, yes. Was other people. Yeah.